Ụtụtụ ọma, ehihie ọma, anyasị ọma, Igbo ndị ọma na-ele anyị n'oge awa a, na-egekwa anyị ntị n'oge awa a, n'ebe ọbụla dị iche iche. Eji m ohere a na-anabata onye ọbụla. Nnọọ ka eke si anyanwụ. Eji m n'aka na onye ọbụla gbasiri ike. Good morning, good afternoon, good evening. You are all welcome to today's Igbo class. Please kindly share this class, the video, to all your loved ones. But before I proceed, I would like to share mine. Please share yours. Let's take 1 minute to share the video. Thank you so much as you share it to your friends. I'm sharing. Please share. So you are welcome to Christiana Passion. How was your week? I hope your week was fine. You are all welcome to today's program. Give me a little time to make sure that everyone is seeing us on Facebook. Let me make sure we are all connected on Facebook. Is seeing us. Give me 1 second, okay? If you are here, just say hi to the host. Please say hi to me. I want to know you are here. Welcome, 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 welcome. As you are joining, just say hi. Like you know, today is a continuation of last week story time, Akuko Ifo. So I'm glad everyone is here to listen to MAZI, EBURUAJA Solomon once again today. I want to make sure that I get everything right. Sorry. Yes, I think we are all set. So, without wasting much of our time, I want to thank God for making us to see this beautiful day that He has made. And I'm glad that each and every one of us are here today. The teacher is on his way. The teacher is being welcomed. I supposed to play an info to us today. But you know, in this cyberspace, that we are very careful about what we do. If you are not careful, they're going to close you down. So I found out that the story I wanted to use is someone else's story, so I couldn't use it. I don't know why the network is obstructing the teacher from coming in. Please share the video if you are here. Everyone is welcome. Welcome to Christiana Passion. Welcome to Igbo class. Everyone is welcome. Thank you for joining us. Thank you for joining us. And remember, please do not miss my tomorrow program on Christiana Passion. As you know, that I asked us to nominate 2 people
that I will pay for them to learn trade. Yes, for them to learn trade, to learn any skill of their choice. So please, if you have anyone, or if you have not nominated someone, please try and nominate someone. I need us to nominate someone, please. The last day for the nomination will be on oh, sorry. My video is playing on the background. So if you have not nominated someone, please try and do so. Try and nominate someone. It's already towards the end of February. Today is the 19th. So I really want someone to start doing something, start learning a skill by March, April, by April. So if you have not nominated anyone, please do so. I am begging. Please do so. I have wonderful people who have applied for that particular aid. And I see the zeal people has put into this is overwhelming right now. You know, the last time I was so angry, I was angered that why? Why is it that people don't want to learn something? They just want you to give them food to eat, but they don't want to learn how to fish so they can fish for themselves. And I am so happy. I'm so glad after that talk I did, things improved. And I'm getting a good feedback from people right now. I am so excited. Like when I say I'm excited, I'm so excited. And that will give you the chance to pick or choose who really needed that help. You see, but if no one applied, I'll keep my money. I'll just keep my money fast, fast. Yes, I'll keep my money. But I'm so happy people are now applying. And there is every tendency that I will raise it from two because I'm seeing beautiful, beautiful applications. And let me see how it will go. Let's just see how it will go. I'm trying to see if I will use a video. I hope it works out for us today. But if not, that is fine. And the teacher is trying to get into the live stream. I don't know what is holding him. Let me see if he's sending me a message because he came in before. I think the network wasn't friendly with him and he went. So let me invite him back. Just excite a little patient with me, okay? Excite just a little patient. Okay, I don't have any message from him. So we'll wait for him. Yeah, last week a lot of people called to tell me how they liked the Ifo, the folktale, and I really, really enjoyed it. Yes. Before the teacher comes, maybe I'll play us an audio. I wanted it to be a video, but I won't make it a video because it is someone's work. Yes, I can play the video, but not the video, okay? Yeah, so you relax and enjoy while I play the Ifo to us. It will be actually two Ifos, okay? To actually two stories. So
and it goes this way. Na oge gboo na ala Idu na Ọba, enwere otu eze mụrụ nwa nwanyị. Aha nwa nwanyị ahụ bụ Adaeze. Adaeze mara ezigbo mma. Oge Adaeze toruru elu dị, ọ sị naanị onye kpụtara ya enyi ka ya ga-alụ. Ka ọ ga-abụ enwe emume enwere n'obodo ha, ya rigoro n'elu enyi ahụ na-agagharị, ọha na eze amara na n'ezie ya bụ Adaeze. Ụmụ okorobịa dị iche iche bịara elu Adaeze, mana Adaeze alụghị onye ọbụla n'ime ha. Onye elu bịara elu Adaeze, Adaeze jụrụ. Onye ala bịara elu Adaeze, Adaeze sị mba na ya agaghị alụ. Onye ukwu bịara elu Adaeze, Adaeze sị mba na ya agaghị alụ ya. Onye nta bịakwara elu Adaeze, Adaeze sị ya mba na ya agaghị alụ maka na ọ kpụtaghị enyi. O wee ruo otu ụbọchị, mbe wee na-agafe wee nụ ka ndị mmadụ na-akọ maka Adaeze. Ha sị na Adaeze sị na naanị onye kpụtara ya enyi ka ya ga-alụ. Mbe wee gaa na nke eze. Oge o rutere na nke eze, ọsị eze biko na ha kwado okwe na ya ga-abịa echi elu Adaeze. Mbe na enyi bụ enyi. Mbe wee gaa na nke enyi wee sị enyi na eze ga-agba ọfala echi, na eze si ya zie enyi na ọ bụ enyi ga-abụ onye isi oche ọfala ahụ. Obi tọrọ enyi ụtọ nke ukwuu. Obi ụtọ ekweghị ya rahụ ụra n'abalị ahụ. Ka ọnwa na-etiza, enyi jere gaa n'elu, o jere gaa n'ala. Obi a na-atọ ya. N'isi ụtụtụ, enyi tetara wee gaa na nke mbe si mbe biko ya kwado ọsịsọ ka ha gawa na nke eze, n'ihi na ọ bụ ya nwa bụ enyi ga-abụ onye isi oche, na ya chọrọ irute ebe ahụ n'oge. Ha were kwado gawa. Ka ha na-aga, enyi na-agasi ike wee sị mbe biko ya gasibe ike ka ha wee rute ebe ahụ n'oge. Mbe sị ya na ọkwọ ma na ụkwụ ya nwa mbe etoghị ogologo dịka nke enyi. O wee yụọ enyi si enyi biko ka enyi kwụrụ ya n'azụ. Enyi ekweta wee hụlọta. Mbe mere ka ọ magoro n'azụ enyi, mana ọ magonwu maka na ụkwụ ya nwa bụ mbe etoghị ogologo. O wee rịọ enyi ka o were ụda o ji n'aka kedotu enyi n'olu ka o wee kwere ya magoro. Enyi kwere, o wee kede enyi ụdọ n'olu were magoro. Ha wee na-aga. Ka ha na-erusi na ụlọ eze, mbe wee welie olu si nna m eze agbụta m enyi, nna m eze agbụta m enyi. Enyi asị ya nwambe isi na-ekpu ụjọ onye, nwambe isi na-ekpu ụjọ onye. Mbe aza ya sị asị m ala ya dube enyi chebe enyi, ọ dịka asị m akpụta m enyi. Asị m ala ya dube enyi chebe enyi, ọ dịka asị m akpụta m enyi. Ọkwa enyi ga-abụ isi oche, ọkwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na-eso gị n'azụ, enyi na-aga na-eso gị n'azụ. Ka a na-erute na nke eze, mbe were ụda ahụ ekotara enyi n'olu wee nye eze si ya lekwe enyi m kpụtara ije lụ Adaeze. Otu a ka mbe ji were enyi wee lụọ Adaeze. That was a very good one. Yes, you see why it is good for our kids to understand their mother tongue. This story is about Mbe. That's the turtle. There is a beautiful queen or princess
in the land of Ekidi Noba. She's so pretty that she refused to marry anyone. Different people came to seek her hand in marriage. She said no. She said no, that she won't marry anyone except the person who comes with an elephant. That is the only person she will get married to. And her purpose of doing so is so when she rides on the elephant and walk around the town, people will know, yes, of a truth, that she is a princess. So no one knew how to go get the elephant in order to marry the princess. But the turtle, being a crafty person, we have some friends like that in our society today. We have people who are crafty, people who are crafty, just like the turtle. When someone is crafty, the person can be deceitful. Okay, so the elephant did not know the intention of the turtle. He just went to the turtle and said, elephant. The turtle went to elephant and said, elephant, please, I want you to follow me to the king's palace tomorrow. And the elephant agreed, being that they are very good friends. He agreed. And the next day, when they were going to the king's palace, the turtle is a very slow animal. So the turtle was so slow walking, and the elephant was walking faster. He said, elephant, that is Anyi. In Igbo, elephant is called Anyi. He said, elephant, why are you walking so fast? My legs are little. I can't walk as fast as you can. Why not, okay, to solve this problem, let the turtle climb on the Anyi, that is the elephant. So the elephant said, oh, that is a good idea. And now the elephant was trying to climb, but because the legs are very little, she couldn't climb on the elephant. Then the turtle brought another thought again. Why not let me give you a rope, and while you tie the rope on your neck, I will hold it so I can climb on. Elephant did not know what the turtle was up to. He also agreed. He said, okay, I'll do that for you. You are my friend. And the turtle now climbed on the elephant, holding the rope, So the turtle starts singing, oh, king, I have brought, that is the song you heard. The king, I have brought the elephant in order to marry your daughter. And the elephant said, what? What do you mean? You brought me? He said, oh no, that he was also just saying that the elephant will be the chief host of the program. That was how he deceived the elephant, and took the elephant to the king, and assumed that he was getting married, that he brought the elephant to the king in order to get married to the daughter. That was the first story. So I will play the second story to you. I will play the second story to us now. Okay, like I told you, it won't be video because it's someone's else work. I don't want to get into trouble. Yeah. So you listen to, even though the teacher talked about this last week, I want to play the voice. Okay. All right. Akuko mbe na eze mmụọ. Ifochapi wo
Ifụchakpi wụọ. O ruru otu mgbe ruo ụwa ka na-ebido elu ka bụ ala ọsa. A ka nwere ogbo n'okpuru osisi ụkwa. Ngwere ka na-aga abụọ. Mgbe ahụ mbe onye amamihe gara na be eze mmụọ ịkpọtụrụ ya. Dịka omenala si dị, eze mmụọ bupụtara ọgwụ ọjị. N'ime ya, o tinyere okwute kama ọjị. Ọ gwara mbe ka ọ gọzie ọjị. O mere nke a iji nwalee mbe onye amamihe. Mbe elee ihe a fufee n'isi, gwa eze mmụọ si ya, biko bunye m ala n'isi. Imesịa, aga m agọzi ya bụ ọjị. Eze mmụọ ji olu nwayọọ saa ya. Anaghị ebu ala n'isi. Mgbe a sawara ya, si okwute abụghị ọjị. Ka nke a gasịrị, eze mmụọ ekpebie ịnwale mba ọzọ. O nyere mba ego kịrịkịrị ka ọ zụta mmanya ngwọ n'ahịa nkwọ na-abịa n'ihu. Ọ gwara mbe sị, ịzụta mmanya, butere m ya n'ụlọ m. O nyere mbe ntụziaka ndị a: ị gaghị abịa n'ụtụtụ, ehihie, ma ọ bụ n'abalị. Gbamgbam chekecheke gbamgbam chekecheke gbamgbam. Ị gaghị etinye mmanya ahụ n'udu ma ọ bụ mbele. Gbamgbam chekecheke gbamgbam chekecheke gbamgbam. Ị gaghị eme ka mmanya ju eju ma ọ bụ ejughị eju. Gbamgbam chekecheke gbamgbam chekecheke gbamgbam. Ị gaghị esi ụzọ mmiri, ụzọ ọhịa ma ọ bụ oke ọhịa abịa n'ụlọ m. Gbamgbam chekecheke gbamgbam chekecheke gbamgbam. Ihe a bụ oke nnwale. Mbe ekwe. Mgbe ụbọchị ahịa ngwọ ruru, mbe zụtara mmanya ngwọ, tinye ya n'igwe. Mbe si ụzọ mmiri wara n'udu mmiri jee ụlọ eze mmụọ. Otu aka abalị chọrọ ịbọchị, mbe akụ aka n'ọnụ ụzọ eze mmụọ. Otu aka mbe si gafee nnwale ndị ahụ eze mmụọ nyere ya. Eze mmụọ kpee, mana ọ fọrọ otu ihe mbe kwesịrị imezu. Ya bụ, ma mmanya o juru eju ejughị. Mbe gbabere ikwe mmanya wee jụọ eze mmụọ, ikwe mmanya a o juru eju ka ọ bụ na o jughị eju? Eze mmụọ amaghị nke ọ ga-ekwu, maka na o nwere akụkụ nke juru eju na akụkụ nke na-ejughị eju. Ya gbawojuru eze mmụọ anya. Chai, mbe. Igbo sị, akọ bụ ndụ. Igbo ndị ọma na ndị ihe Igbo na-amasị, udo dịrị unu, ya dịkwara unu mma, unu na ezinụlọ unu. Mbanụ, rienụ, zụọ ọnụ. Nyekwe Igbo n'aka, ya gazie. Ifụchakpi Wow. Thank you so much. That was another nice one. That was another nice one. Like the first one, I learned, I don't know what you learned. Please, whatever you learn after listening to this program, to those of us who will be watching it later, please don't fail to put your comment on the comment section. Let me know what you think, what you understand after watching this video. But to me, I understand that
There are some friends who are crafty and some are, deceitful. So whenever someone is giving you an offer, please look at that offer very well to make sure that what you are seeing or what the person is telling you is actually what that person is actually giving you. So you won't be taken to the king's palace thinking that you are taking your friend or you are escorting your friend to the king's palace, not knowing that your friend just want to take an advantage of you. So the second story, the teacher will explain that to us. MAZI EBURUAJA Solomon, no, like email. Ejimnaka na edemma zoomoro m zoomoro m ya ezoomoro ka o bute ibu zoomoro m ya ka ọ gbagote kedu ka ekesa anyanwụ ejimnaka na ọ na-agazi nke ọma ụmụ akwụkwọ ekelekwa m ọnụ nke onye chiri ya ezere nwa mmadụ emegbula nwa mmụọ nwa mmụọ emegbula nwa mmadụ ebe bere ogobere nke si be ya bela nku ya ma gịnị ya kwapụ ya bụ gịnị ọbịa ụfọ ndụ m na-eme gịnị anyị na-agọ ma ọ bụrụ idila na-eme gịnị anyị na-atụ unu ga-adị dịro ndụ karuo nọrọ ma zero ya wee bụrụ ya eji m n'aka na ọ na-agazi nke ọma ebe ọ bụla nọ na-ele anya n'ụwa niile gbaa gburugburu eji m n'aka na ọ na-agazi ọ bụ eziokwu na enwere n'akụkọ ifo abụọ nne m ukwu bụ oriakụ maọbụ Odoziakụ Christiana Okeke tinyere n'ụlọ n'igwe ihe onyonyo ya bụ nke a na-egere ya bụ nke ojii ya n'igwe nke ogige ya ihe kpatara eji etinye ya dịka ihe onyonyo bụ nke ahụ abụghị nke anyị ya na-anụ kama ọ bụ akụkọ ifo ọ bụghị anyị mepụtara ya bụ ihe onyonyo ya kpatara eji mee ya etu ahụ mana ka o sila dị ụnụ anụla akụkọ gbasara mbe na enyi mgbe edije m ozi mana mara na mbe na-ara nwa eze anya ịlụ ya mana o jighị ego eji akpọta enyi na onwe ya n'ihi ụdị mmadụ onye ọ bụ onweghị nsogbu ọ tụkwasịrị obi ya n'ebe enyi ya nwoke mbe nọ mana ọ maghị na mbe akpala nkata ọjọọ iji rere ya nye n'aka eze mana ka o sila dị akụkọ ifo ọbụla anyị na-akọ ebe a bụ iji mụziere anyị ihe n'ihi na a sị na agbụsị igbo otere ọmụrụ akọ mana ọ na-adị mma agba nke mbụ ya atọ n'ogwe agba nke ịbụọ ọtọ n'ogwe a na-ajụzisi ọ bụ ogwe ka a pịrị akụ nke ọzọ wee bụrụzie akụkọ mbe na ndị mmụọ dịka ọnụ nọrọ ya na nkenke akara ya n'asụsụ Igbo kpọmkwem ọ bụ eziokwu na o nwere ike ọ bụghị ụlọ ncha na-aghọtacha asụsụ Igbo otu o kwesịrị ọ bụ ya kpatara ọ bụrụ na m chọrọ ịkọ akụkọ ifo m mara asụsụ bekee n'ihi na ọ bụ asụsụ ka anyị na-akụzi ọ bụ eziokwu na ọ bụ omenala anyị kwesịrị iji asụsụ Igbo mana ihe kpatara ji aja asụsụ bekee bụ maka ụmụ anyị ndị ike ha mụrụ ọkachasị na mba ofesi maọbụ ebe abụghị ala Igbo na-anaghị anụ asụsụ Igbo ka ọ nwee ike nyere ha aka ịdị na-esonye ka ha ghara inwe obi ịlọ mmiri ma ọ bụ ya bụrụ agara ha na ha chọrọ ịmata gịnị ihe ndị ahụ a na-akpọ mana ha aghọtachaghị asụsụ a na-asụ kpatara eji eme ya otu ahụ mana ha bụ onye uche n'ọkwa asụsụ Igbo ka anyị na-amụ maka ya dịka m na-ekwu asụsụ Igbo ka m na-asụ onye isi ọka nga nkwado gị n'ụtụtụ a ya bụ n'oge mgbede a ọ dịkwa mma ịdị nnọọ ka nwa agbọghọ a na-alụ ọfụrụ ndewo nne m okwu otu a ka ọ kwesịrị igosi na ọ bụ nwa afọ Igbo nwa afọ Igbo ka ịbụ kpọmkwem ndewo ọbịa bụ ịbụ ihe ịma atụ nye ndị ọzọ bụ ndị Igbo ọ na-adịkwa mma dịka m na-agwa ụlọ na ndị mmemetụ bụ na-akwado ka ndị Igbo
mgbe ọsọ bụla m ga-eme ememe ndị Igbo na mba ofesi ụna akwado ka ndị Igbo ndị okenye ndị ke nwoke ha yiri apụ isi agụ ndị ke nwaanyị ụna ama ma obodo kere ịchafụ aga ọgbakọ ahụ agara ịkụ sakala egwu ndị ọcha sọsọkọba egwu ọdịnala Igbo dịka egwu Ọsadebe nwa, egwu Oriental Brothers, egwu Oliver de Coque, egwu ọzọ mere Nwansugbe, ịmaka egwu ndị a na-akpalite na-egosi omenala anyị, ụmụ egwu ekpiri na ụmụ egwu a na-akụ ụmụ egwu ndị a ọ na-enye aka tinyere ndị ka na-apụta apụta ọhụrụ dịka Ọzọbụlụ Chijioke na Ayaka Ọzọbụlụ. Ụmụ ndị a na-etinyecha egwu ụmụ egwu ndị a ọ bụ egwu eji mara ndị Igbo, egwu a na-asụ asụsụ Igbo na ya wee bụrụ ya ndewo. Ọzọ dịka ibe ya bụ ka anyị banye ịkọ akụkọ, ya bụ ihe eji akọ ya bụ ndị nne na nna na-aghọta asụsụ Igbo nụrụ na-esonyere anyị n'ihe omume anyị ugbu a. Maka masị m ndị nke ahụ nụrụ ụnụ were nwayọọ na-akọwara ya ụmụ ụnụ n'ihi na ya agaghị alaghachi azụ ịbịa kọwa nwa ya n'ihi oge na-akọwara ya n'ihi na ụmụaka ahụ ga-abịa jụọ nna m eleghị onye a na-akọwa onwe o kwuru okwu mana akọtachaghị m ihe ahụ, mana oge a na-akụ ya echiri ọchị kọwatara m gịnị ka gịnị okwu ahụ na-akọwa ma ọ bụ akụkọ ahụ na-akọwa maka ya. Gị kọrọ ya akụkọ ahụ ị na-anụ, ịkọchara ya gị jụ ya o nwere ajụjụ, gị kọrọ ihe kpatara eji aka akụkọ gịnị akụkọ ifo ihe eji mara anyị ya wee bụrụ ya. Ndewo onye isi ọkanga, ndewo ụmụ akwụkwọ. Ka anyị na-aga n'ihu n'ihi na tata bụkwa gịnị akụkọ ifo chi efekwala ka o si efo. Ka anyị banye n'ihe efo n'ihi abịa. Nke a bụ mbe na nkịta. Ịmagonu oge ụfọdụ enwere elu ndị Igbo na-atụ dịka oge a na-etolite ọhụrụ. O nwere oge ọ ga-abụ mmadụ mewe ihe mba ahụ akụkọ ifo ya wee bụrụ ya bụ akọwa akụkọ ifo n'ala Igbo itinyeghị mbe na ya, ịmana akụkọ ifo ahụ amalitebeghị. Akụkọ ifo na-atọ ụtọ ma etinye gị n'okwu mbe ya wee bụrụ ya. Ka anyị gaa n'ihu n'egbughị oge n'ihi na oge na-akụzikwara akụkọ ahụ. Ndewo. Na-atụfughị oge dịka m dere n'ihe odide anyị bụ mbe na nkịta. Ifochakpi wọọ nkọcha nke a n'asụsụ Igbo m kọọ ya n'asụsụ Bekee, ụta ka m ga-esi eme ya taa ka ọ daba adaba. O ruru otu oge mbe dinyere nwa ya ka o jee mụta ọkụ na be nkịta. Nwa ya gawa n'ụlọ nkịta ịmụta ọkụ. Ka ọ garuru, nwa mbe hụrụ ka nkịta na-anya ọkụ ya na anụ ndị ọ pịchara n'ọkụ. Mgbe ọ na-eme ka ọ gụrụ ọkụ ka ọ na-ele ya bụ anụ anya, akpịrị a na-adị ya tokom tokom, o kweghị ya odidi n'ihi anụ ndị ahụ na-agụsi m abụba na mmanụ na-ahụ pakapaka n'anya na-atụle akpịrị. Nwa mbe a na-ele anụ ahụ anya na-agụkwa ọkụ ọ na-agụ. Mgbe nkịta chọpụtara na nwata ahụ na-azị ele anya n'anụ ahụ, ihe o mere bụ ihe nyere nwata ahụ aka ya agụrụ ọkụ n'ala. Ka ọ mụrụ ọkụ ahụ n'ala, nkịta chọrọ anụ nye ya si ya nke a bụ nke gị, ịla ọkwanụ gị were nke welara nna gị mbe kelekwara m ya n'otu. Nwa mbe ekweta, mana o nwere okwu ndị Igbo na-ekwu ha sị na agwọ aghaghị ịmụ ihe nwere otu ogologo. Ka nwa mbe tachara anụ nke ya n'ala, ọ pụtara n'ụzọ fụnye ọka ahụ mara ụma fụnye ọnya taa anụ ahụ asị nye nna ya, laghachi azụ na be nkịta. Nkịta jụọ ya, bịa nwoke m,
ọ bụzi gịnị mere ji bịaghachi azụ? Eche na nna gị nyere gị ozi ọsịsịa nna m ukwu na ka m na-ala ka ikuku fụnyere gịnị ọkụ m ji alaga. Ọ jụkwana ya anụ ahụ m nyekwara na gị, ọsịsịa na anụ ahụ dara n'ala eme aja. Nkịta metachara ya ebere menye ya ọkụ ọzọ, chara anụ ọzọ nyekwu ya, ma charakwa ọzọ nye ya, sị ngwa ịlarụ ekweta ka nke a dapụ n'ala, nyekwu ya nna gị mbe ma kelekwara m ya. Nwa mba na-ala, ọ pụtakwa n'ụzọ tachaa ọnụ nke ya, taa ma nke enye esi nye nna ya, fụnye ọka ahụ, na-achụ agha azụ nke ịtọ. Ọ gara nkịta jụwa bịa, nwoke m ọwụ gịnị megazi mazi ama fụnye ọka ya sọwa ikuku na-enye ya nsogbu. Ya sị ịmụrụ nke abịakwala ọzọ n'ihi na achọpụtara m na ọnwa anụ a ka iko abịaga. Ọ chara anụ nyekwa ya ọzọ, charakwa ka ọ ga-enye nna ya, ya bụrụ ugboro atọ ka ọ na-ala. Mba echekọtala nwa ya, chekọta nwa ya, ọnwụghị nwa ya, ọsọsọ ka ọ were ụkwụ ya chọga nwa ya, mara ihe ji nwa ya n'ụzọ ka ọ na-ejezi. Ọ hụrụ ka nwa ya na-aracha aka mmanụ anụ ọ tara ata. Ka ọ garụ ya hụ ka nwa ya ji nwa mfekere anụ fụrụ afọ, ya nara ya ụtọ n'ọnụ, taa ya sị chai anụ nke na ụtọ iche. Isi ebe weta anụ a, onye nyere gị? Ya sọ na ọnwụ nkịta nyere ya. Ihe mbe mere bụ mbe anara ya ọka ahụ, fụnye ọka ahụ, rezi ụkwụ ya ga-achụwa aha nke ịnọ, sị nwa ya lawazịa. Nwa ya lawa, mba garuo. Nkịta sị ya bịa enyi m mbe, lee ka ị bịawara. Ya sị magana ụmụaka ugbu a na-edinye ha ozi, ha na-eme ọzọ. Ịmakwana nwata m sị bịa mụtara m ọkụ kemgbe o rutere. Anyị na-akụ ihe ọ na-akọ, pụta n'ụzọ ọka ahụ, nye m sịsị ka m bịa mụrụ ọka ahụ. Ka ọ na-amụrụ ọka ahụ ka ọ na-elekwa anụ ahụ anya, ọ na-ele anụ ahụ anya. Nkịta chọpụta na ọ na-ele ya bụ anụ anya. Nkịta si ya mbe ngwa mụrụ ọkụ lawa, elewela anụ anya. Mbe si ya biko ewela iwe enyi m, ịma na mụ na gị bụ enyi. Nkịta si ya mana gị abụghị enyi n'ihi na ịbụghị ezigbo mmadụ na iji aghụghọ o ji omekwu. Ya sị mba na enyi m ekwusi n'otu a, na mụ na gị bụkwa na enyi na ọ na-adịkwana mma enyi na-eri enyi eburu ọnụ. Biko enyi m, anụ ndị a niile m hụrụ ekwujiri n'ọkụ, isi ebe enweta ha? Nkịta si ya mbe biko ike ga-adịghị m lawa n'ihi na ịbụ onye arụ ala, ezighị ụzọ gị gbachi ụzọ esiri gị. Mba yọkọta nkịta yọkọta nkịta yọkọta nkịta, si nkịta kọwara m. Nkịta si ya gekwe ntị m agwa gị na ọ chọdụkwa nsogbu, ka ọ ga-abịa dị echi ụmụnna abịa sị ya na o jiri ya mee gịnị, ọ pụrụ gaga egbuo ya maọbụ were ya chụọ aja n'ụlọ arụsị. Na ihe ọ na-eme bụ na ọ na-aga n'obodo ewu agba mgba, n'ihi na ọwụ ọka mgba, ya bụ ọ na-agba mgba. Ya eje mgba merie ewu ọbụla o mere, ya eke ya eri, were lọta n'ụlọ ya mịa ya mịa rie n'ọhịa o ji eri. Nkịta si ya na ọnwụ gịnị na ọwụ ihe a ka ọ chọrọ na ya biko ya kpọrọ ya gaa n'obodo ewu. Nkịta ajụ, mba na-ajụ nkịta. Nkịta si ya ngwa ihe mere na ọbụ na ị ga-amalite ụzọ na ọ bụ na ọkụkọ bee akwa nke abụọ, ya bụrụ n'asụsụ bekee akpọ ya 2 AM gị bịa. Mbe si ya o mbe alawa, ya chara anụ chaa gị mbe na-ata anụ ahụ. Mbe ehighị ụra, mbe mụgide anya ọkụkọ wee kwa akwa nke mbụ bụ ebe 12 AM. Mba walie njem gawa na be nkịta, kịta nkịta n'ụra. Nkịta si ya bịa enyi m mbe, elee ka ị mapụrụ m n'ụzọ chi hụbeghị ụgbọ ka m sị gị bịa. Ya sị ya nna m ukwu, ịma na sị na onye mkpa dibịa na-akpa na ama ụzọ aga na be dibịa, biko mere m ebere. Nkịta sị ya ga-enwe ndidi ka chi fụchaa na ha ga-amalite njem ma ọ bụrụ na ọ kọọ elekere 4. Mbe kwe ka ọ kụrụ elekere 4, ha zụlie njem gafee osimiri 4. Ha garụ, ha ma ụzọ garuo n'obodo ewu. Nkịta sị mbe na ihe agba ukwu ebe a na-agba mgba na aja ama nekwa iwu nọ na ya bụ mgba, na ọ bụrụ na ewu ejide gị na mgba na ụmụ ewu ga-echukwa ga-eme frai, ya bụ ha ga-eghe gị n'ọkụ were gị mara anụ. Mana ọ bụrụ na gị emerie otu ewu gị were ya laa were eme frai ewu. Nkịta sị na kemgbe nna ya pụtara na ha wụ ọka mgba, ya bụ ha bụ dike na mgba, ha na-agba mgba. Nkịta ele mba anya chịa ọchị sị ya mbe ọ bụghị n'ọnụ ka a na-ekwu ya kwa, ma ọ bụghị na ike dị mkpa.
n'oge ruola ka ọ kụrụ obere oge akọ ekwe mgba ụmụ ewu agbakọ n'agbụkwụ ha. Nkịta asị mbe ngwa nwee ndidi ka ihu dị m shaba mgba a ka a ghara ijide gị na mgba. Mbe ekweta nọrọ otu akụkụ na-ele nkịta. Nkịta n'otu ewu gbara abụba gbara agba kwụ ya aka mgba, ewu ahụ ekwe, ha agba mgba, nkịta emerie ewu ahụ kee ya ere n'otu ukwu osisi. Nkịta emerie nke abụọ kee ya eriri, merie nke atọ kee ya eriri ewu ndị gbara agba. Anụ ukwu abịa mbe ahụ nke gbara agba ka ndị ahụ nkịta na-agba mgba merie ga-aba ya kpuru. Nkịta sịa mba na nke ahụ ga-egbukwu ya, na nke ahụ siri ike na mgba, ya sị mba na ọ ga-emerinwu ya. Mba ga-abakwuru ka ahụ, nke ahụ emerie mbe, eke mbe eriri iji eme frai. Nkịta yọwa ewu sị ha biko na ọ bụrụ na ya alawa ugbu a ga-akpọ mbe laa, na ndị obodo ha ga-asị na o ji mbe gwụrụ ọgwụ ego maọbụ na o ji ha chụọ aja, na biko na-ele ihe ọ ga-eme ka atọhapụ mbe. Ha asị ya na ihe ọ ga-eme bụ na ọ ga-agbahapụ otu ewu atọhapụ mbe, ya asụ nsogbu anụdụ. Nkịta atọhapụ otu ewu atọhapụ mbe. Mbe ala ahụ ọzọ gagale ewu gbara agba ya enwude mbe na mgba kee ya eriri n'ukwu osisi. Nkịta yọkwa ayịyọ tọhapụ otu ewu atọhapụ mbe. Nkịta ewe iwe sị mbe na nke ugbu a ọ bụrụ na ejide gị agaghị m atụpụrụ gị ọnụ, aga m ahapụ gị n'obodo a lawa. Mbe sị kama ọ ga-agba aka ala, na kama ihe ya ga-agbanahụ ya ọcha bụrụ ihe ọzọ. Nkịta sị ya chere ka mgba nwude ewu. Nkịta agba mgba nwude ewu abụọ ọzọ ka echite ha ya bụrụ ewu atọ ugbu a. Mbe ababere n'otu ewu afọ na-asa ahụ na-adịghị ojike ahụ echere nke ahụ na-agba ọnwụ. Ọsị kama ọ ga-agba aka ewu ala ka ha na nke agba mgba, ọ ga-akwe nke ahụ aka mgba, nke ahụ ekweghị ya mgba ka esi na ike adịghị ya na oji ga-ahụ. Mba weghara ya na-enye ya nsogbu, nke ahụ ekweta. Mbe merie ya na mgba kechie ya sị nkịta mgbaghala na o nwetala nwa otu ewu ha na ezinụlọ ya ga-eri. Ha alaba. Ka ha na-ala, mbe a na-ewe iwe na onye o ji alawa otu ewu afọ na-asa, nkịta ji ewu atọ ahụ dị mma na-ala. Ka ha pụtara, mba na-eche ihe ọ ga-eme ka ọ nwegbuo nkịta nasịrị ya ụmụ ewu ahụ o nwere na mgba. Nkịta na-akpara ya nkata ọjọọ. Ha gara ebe a na-aṅụ mmiri na-agụ ha. Mere bụ mbe achara otu ntị ewu nke ya rie na ndụ, chara nke ọzọ nye nkịta, si ya nkịta mgbalekwe nke rikwe na ọwa enyi m ka ewu na inyere m aka. Nkịta sị mbe anaghị m eri jiji ntị ewu gị na iwe onye arụ ala ịchịkwa ụzọ iche aghọgbu m. Mbe si ya mba, kwa mụ na gị bụ enyi na kweta rie ya. Nkịta kpegbu ntị ewu ahụ n'ọnụ. Nke a na-agazi agata obere mbe asị nkịta ngwa nye m ntị ewu m. Nkịta kpọpụta ya si ya lekwe ntị ewu gị were. Mbe si ya mba na ọwa egwuregwu ka m na-egwu na omee ya noo ya ntị na idolu ya hapụkwana n'egwu ka m na-egwu. Agakata mba si ya nkịta ngwa jesi m ntị ewu m ahụ. Nkịta si ya ngwa lekwe ya were kpọpụta ya. Mbe si ya nkịta ka akpọ ihe a n'ọnụ do n'anya. Nkịta si ya na abụ m onye iwe onye arụ ala ịchekwa ụzọ isi aghọgbu m. Mbe si ya mba enyi m na nke ahụ agakwana ana na echegharịala m na anaghị m akpazi ụdị agwa ahụ. Nkịta si ya o eziokwu ama m onye ewu. Ka ha garụziri ebe a na-aṅụ mmiri mbe si na ihe mere na owu na nkịta ga-akwụnye mmiri n'ọnụ dịka o wee enyi ya, na nkịta kwụnye mmiri n'ọnụ kwụnyekwa nkịta mmiri n'ọnụ. Nkịta kweta bụ ụzọ kwenye mbe aṅụjuo. Ka ọ na-achọsi kwenye nkịta kpọpụta ntị ewu ahụ desi ya n'ala. Mbe si ya nọ na ịcha ya kpọpụta ntị ewu ahụ desi ya n'ala kpọpụ n'ọnụ ṅụwa mmiri. Nkịta ajụ, mbe nyekọta nkịta nsogbu. Nkịta ekweta kpọpụ ntị ewu onu n'ọnụ. Mbe were mmiri na-akwụ ya. Nkịta amaghazi ama ya elo ntị ewu onu. Mbe ahụla na o dị olu ntị ewu ahụ. Mbe achaa n'obi ya a na-ala. Ka a na-agazi, mbe si ya enyi m gbanyezi m ntị ewu ahụ. Nkịta gbachite nkịtị a na-agazi. Nkịta mbe abụọ ahụ ya sham sị nkịta nyezi m ntị ewu m, enyere m gị rie ya, asị gị jidere m ya.
nkịta asị akwa isi mmiri ya sị ole mgbe m gwa gị rie nya m ntị egwu maọbụ mụ na gị egwu doo ya ebe a nkịta asị akwa m ihe egwu mba hụla na nkịta edoola ntị egwu ahụ ọ nọgide ya sị na ya asịzi na nkịta ga-akwụ ya ụgwọ ntị egwu nkịta sị ngwa nye mere na ụwa ya lara oyi ọ chọrọ otu ntị egwu ya nye mba ese na egwu niile ahụ ọ kpatara o mere na mgba na ọ ga-akpa ya ọkụ ma ọ bụ esemokwu adịghị alụ ọgụ nkịta sị nsogbu anọdụ kama ọ ga-esi okwu mgbe ya kpọchiri gịnị ewu atọ ndị ahụ na gịnị lawa ọkpọnye ewu atọ ndị ahụ nkịta bọọlụ ma laba n'ụlọ ya mba aṅụrị ya laba gbuo ewu atọ ahụ na nke ya bụrụ ewu anọ ọ na-eme ya enjoy na-egori ka ọ larụ iwe a na-enwe nkịta na-eche ihe ọ ga-eme nkịta gaa na be dibịa kọwara dibịa ihe ọ na-agabiga kọwara ya ihe ha na mbe na-aga dibịa ahụ sị ya lekwa ihe ị ga-eme ngwa gaa gị gwa nwunye gị sụọ ụtara akpụ dị mma ịsụọ akpụ ahụ gị tinye ya ntị gị tinye ya anya tinye ya imi na ọnụ bebacha akwa nna nna gị efu isi agụ gị yinye gị akpụ ahụ ma ego ya okpu ndị nze gbaa ya mkpara n'aka jee ebe ahụ mbe desara ụmụ anụ ahụ na usekwu ya bụ na kichin ya dobe akpụ ahụ ka ọ nọrọ ka mmadụ na mbe nwe ya mbe ga-agbapụ ọsọ gị were ohere ahụ buchiri anụ niile ahụ mbe n'ala gị nkịta asị ya na arụmarụ gị dị mma nkịta lara gwa nwunye ya mee dịka gịnị o kwuru asụ akpa ahụ mbe anọghị ya asụ akpa abụghị ya na usekwu mbe nkịta jaa n'otu akụkụ ka a nọtụrụ obere mba abata onye nọ n'oche ọ sị ya nna anyị ekelekwa m ihe ahụ agba nkịtị okweghị ekwu okwu ọ sị ya nna good morning sir ụtụtụ ọma akpụ ahụ agba nkịtị okweghị ekwu okwu okeneketa si ya ndị iche ekelekwa m ụnụ ihe ahụ akpa okwu okwu egwu abịa mba agbalaga nkịta esi ebe ahụ ọ si ji apụta bukuru anụ niile ahụ laa na be ya ka ọ lara na be ya mba agbakọta ọsọ na-achọta azụ si ihe nke emebeghị mbụ kedu ka ọ ga-esi agbara mmadụ ọsọ n'ụlọ ya ka ọ bịaziri ọhụ ha anụ niile ahụ ya sị ewu na ọnwụ nkịta mere n'ihe a na aga m emekwụrụ ihe o mere bụ ya jee na be dibịa bụ ya ihe ahụ ọ gwara nkịta si ya ngwa ya mekwa ihe otu a nkịta siri mee ka ọ mere ihe ahụ dibịa akpọ nkịta gwa nkịta si aja ama ma lekwa ihe mbe na-ezube ime ya sị nsogbu adịghị mbe jee sụọ akpụ dị mma debe ya na usekwu nkịta chee na nkịta ga-agba ọsọ ka nkịta bịara nwụọ akpụ ahụ ọ kpọọ nwunye ya si oriakụ m na nne agbaala jee sie ofe dị mma na ụtara agbaala ka e bupụtara ofe ahụ na-elu ụtara ahụ mba apụta na-ayọ nkịta si ya biko mere ya ebere n'ọkwanụ anyụkwu mere ya nkịta si ya enyi m na nke ahụ agaala na onye ahụ gburu ka a gbara ifochakpi o gosiri na onye aghụghọ nwụọ onye aghụghọ elie ya. Thank you so much. That was a beautiful one. Thank you so much. Oh my gosh. I hope everyone loved these stories. Oh, and all the stories are related. In a nutshell, you see, those days, our parents, our foreparents, they don't know how to read nor write, but this is how they learn, through Ifo. You know, when it is evening time, our parents will sit us down and tell us, just like the teacher has taught us this morning on my side and evening and on the third word side. So it's a beautiful story to learn. Please always allow your children to come around every Saturday, 4 p.m. Nigerian time on Christiana Passion to learn. This is kind of morals. And you know, if a child was here, a child will connect. Just click on the link and connect and tell us what he or she understand by
all this story they heard today. So I think the teacher have one more story for us before we call it a day. Let's listen to the teacher once more. Ifochakpi nkịta nyere akpa nsị agwụ n'ọhịa. E nwere otu oge n'obodo ụmụ anụmanụ. Oke ụkani bịara bịa daa, a na-achọ ihe a ga-eri, mana amaghị ka a ga-esi enweta ihe. O wee bụzie na Chukwu kpọrọ ụmụ nnụnụ niile oku ka e nwee ọgbakọ n'eluigwe, mana ọ bụ agụrụ obi mbe isoro gaa ya bụ ọgbakọ, mana onweghị nku. Ihe mbe mere bụ mbe ayọ ụmụ nnụnụ si ha biko ha binyetụ ya nku ka o nwee ike soro ha gaa na ya bụ ọgbakọ n'eluigwe. Ụmụ nnụnụ ekweta, binye mbe nku. Ka ị binyechara mbe nku, mbe akpọkọ ụmụ nnụnụ si ha na ihe mere ụba bụ na onye ọbụla ga-enwe aha ọ ga-aza n'eluigwe ma ọ bụrụ na Chukwu ajụọ kedu aha onye bụ otu aha onye dị otu a. Mbe sị na ya onwe ya ga-aza unu dum, na aha ya bụ unu dum. Ụmụ nnụnụ ndị ọzọ akpọ aha ya, mana ha amaghị ihe kpatara mbe jiri kpọọ na aha ya ga-abụ unu dum, n'ọhịa n'ihi anya ukwu ya. Ka e ruteziri n'eluigwe, emecha ọgbakọ, Chukwu ebupụta nri ma osikapa ma ụkwa ma ụgba agwụrụ agwọ ma ụtara ji ma ụtara akpụ, nri dị iche iche na mmanya. Oge ndị ozi Chukwu bupụtara ya, ọ sị ha na ọ bụ gịnị unu dum nwee nri a. Mbe atụgharịala ụmụnna anya sị ha na ụmụnna ụnụ ahụgono na nke na-ejiri aka ya so onwe ya na ọmụ abụ unu dum a na-ekwu okwu maka ya. Ihe mbe mere bụ mba dọdo nri niile ahụ, erigi ya ritọpụ nri niile ahụ. Iwe wee ụmụ nnụnụ nwere iwe nke ukwuu. Ha sị mbe na ebe ọ bụ na ọ dịzịla otu a, akpọrọ gị bịa ọgbakọ gị megbuo anyị, na anyị ga-anachị gị nkwu ahụ anyị binyere gị. Onye n'ime ha anachịrị mbe nku, mba dịzịkwa otu ọ dị. Mana tupu oge ahụ eruo, ahụ mbe na-akwụ mụrụmụrụ, ya bụ ofughị nkeji otu ọ dị ugbu a ma ọ bụrụ na ihu mbe. Oge ahụ mbe mara mma, ahụ ya na-akwụ mụrụmụrụ. Ka ha naraziri ya nku niile ahụ, mbe ahụla na ụgbọ aghala ya. Ọ kpọrọ iche, ya bụ parrot, si ya biko ọ bụrụ na gị laruo, gwara m nwunye m na ezinụlọ m ka ha bụpụtara m ụmụ ihe ndị ahụ nwere nru na-eme rukpurukpu dịka akwa ndina m na akwa, ọ ga-asị n'elu na-ada ka ahụ m ghara ịkụkasị. Nnụnụ ahụ ekwe ya laruo, n'ihi iwe na-ewe ya n'ihi anyị bụ ọnụ lọta. Nnụnụ ahụ laruo gwa nwunye mbe na ụmụ ya na di gị si unu bụpụtachara ya ma ọ bụ ụlọ ji akọ ọrụ na mma ma ụmụ osisi na okwute na ụlọ gba ya gburugburu n'ogige ụlọ na ọ na-ada. Nwunye mbe na ụmụ ya eme dịka nnụnụ ahụ ziri ha. Mbe echee na ozi ahụ o ziri na o zitere nke ọma. Ihe o mere bụ ya hachi onwe ya aka were eze azụ na-eme gịnị na-alọ. Ka ọ na-alọta, azụ ya kụrụ na gịnị n'okwute ndị ahụ na ọgụ ndị ahụ ọ gbarịkọrọ ya eburu ọnya. Mana ka ọ dịzi, a bịara bịa kpọọ, e nwere ahụhụ a na-akpọ danda. Ahụhụ ahụ na-anyụ mba, ya bụ ọ na-anyụ gọọ. Mbe yiri ahụhụ ahụ ayịyọ si ya biko enyi m nyere m aka tụtụkọọ okpokoro ma nyakọta ahụ ya ọnụ ka ọ dịkwa ka o so dị. Danda ahụ nyere aka mere mbe ebere, nyakọtacha mbe ahụ ya ahụ ọnụ. Ọ bụ ya kpatara ahụ mbe ji dị nkeji, ọ dịzighị mụrụmụrụ. Ifochakpi wụọ ya wee bụrụ ya.
Oh, MAZI EBURUAJA Solomon. Thank you so much. Ndewo nke ukwuu. Ọkwa ịhụrụ akụkọ niile a kọrọ taa, ifo niile eforo taa. Ụmụnne m unu ole anya, unu ahụ na ha ncha niile yiri onwe ha. Ihe a na-akọwatara anyị bụ na enwere ndị aghụghọ. There are deceitful people. So, my beautiful people, both my beautiful children around the world, whoever that will watch this video or who are watching right now, we're just trying to let you know that it is very, very beautiful to do what? Check out to know if the person you call your friend are really your friend. You just need to know if they are really your friend. I hope your friend is not Todo. I know your friend is not Todo. Please, of all your friends, you don't need to have a Todo as friend. That is the end of today's Akuko Ifo. So, MAZI EBURUAJA Solomon, is there any advice you want to give to our beautiful people, the students watching us all around the world before you go? Yeah, I have a piece of advice to all the viewers, especially the children, the teenagers. They should be very, very careful. There is this saying that goes this way that the best way to kill your enemy is to make your enemy a best friend. You don't just trust anybody, and you don't just make everybody your friend. You need to apply carefulness and caution so that you will not fall victim. According to the story we told, the tortoise is a kind of a crafty animal, very, very crafty, common in nature. We have people like that in our world today that after helping them, they will choose to pay you back with evil. But then we need to be very, very, very careful. All these stories is a kind of lecture that, and also an eye-opener to everybody, so that people will be very, very careful on how to choose their friend. Thank you so much. And again, is this: whenever you are working with somebody, onye asịsị na ụkpa gị yiri ụkpa anụ, ya bụ gị na mmadụ na-achụ nta, ọrịzịsị na ụkpa gị yiri ụkpa anụ, what you need to do is to keep that person at arm's length. Keep that person far from you so that that person will not hurt you. So with that, I'm saying thank you so much for being part of today's edition, and I'm happy to have you here today, our students all over the world. Please subscribe, invite, and also share this very page, with Christian Okeke. We are here to, to make you happy. We are here to educate you more about our tradition, and also every other thing that has to do with mankind. Thank you so much. With that, I'm saying bye-bye for now. See you same time, same channel next week. Bye. Thank you. See you next week. And God bless you. Bye. Yeah. So, my beautiful people, that is the end of today's Akuko Ifo. Remember, today is Akuko Ifo nke Abuo. This is the part 2. It started last week and we ended it today so beautifully. So you are all welcome. Maybe next week you won't see me in this my attire. Oh my gosh. I am so happy and so glad to be an Igbo lady, Igbo woman. So if you are proud of your culture, if you are proud to be an Igbo person, especially, please try as much as possible to make sure that your children speaks your language. That language is skill. You never can tell when you will need your language, your mother tongue. Please, let's try as much as possible to make sure that our beautiful kids speaks and understand Igbo.
Till I see you tomorrow on Christiana Passion, 6 p.m. Nigerian time, which should be 12 noon or no 11 a.m. American Central Time for now. Remember, you are unstoppable and your voice must always be heard. If you have any topic you want me to discuss on, please bring it on and I will discuss it here on this platform. Thank you so much for joining the class today, and thank you in advance because I know you will join the program tomorrow. And don't forget to nominate that person you want he or she to learn skill. Please do not forget to nominate such a person. The window is still open until the last day, the last Sunday in March. I think that will be on the 27th of March, if I'm not mistaken. Let me cross-check that. Um, so the window is still open until March 27. Yes, I am right. Please bring in those nominations. I really want to change one life at a time. You know, that is what I love doing. Changing one life at a time. I want to stop giving people fish to eat. I want to teach you how to go and fish so you can buy that fish whenever you are hungry to eat a fish. So thank you so much. I love you yesterday. I love you today. And I will always love you. I will always love